Nwada Ifunanya Agbala nke ụlọ akwụkwọ Mata Amabili Secondary School Umoji bụ ya tụrụ ugo dịka nwata akwụkwọ kasị mee nke ọma na agba nke isi nke emume Dr. Chinedu Umadi Annual Science Question Competition ebe obere Maazị Chukwuemeka Ezeobiora nke Marist Comprehensive College Nteje bụ onye kasị wee mee nke ọma n'ogo junior category. Ememe a bụ emume n'afọ nke ọ bụ Dr. Chinedu Umadi Foundation chịkọbara na njikọ aka n'ọrụ gọọmenti Anambra State, ụlọakwụkwọ kọmishọn na-ahụ maka ụlọakwụkwọ sekọndịrị PPSSC n'ime steeti ya na nke na-ahụ maka mmụta akwụkwọ n'ogo nta Asompi. O were ọnọdụ na ụlọ ezumezu nke Asompi dị n'Awka. Ọ dọkpụtara ụmụ akwụkwọ, ndị nkụzi, ndị ọrụ mmụta akwụkwọ sitere mpaghara dị iche iche nke steeti a Queen Anigbogu na ebe ahụ n'aha ABS. Ya onye ji ọkwa president nke foundation ahụ Musa Ikem Nwada kwuru ụzọ dị iche iche foundation ahụ wee mee ihe dị mma n'ụlọ akwụkwọ sekọndịrị dị na steeti a, wee kọwakwa na ọgbakọ ahụ bụ ohere igosipụta na Dr. Chinedu Umadi Foundation nwere mmasị pụrụ iche ịkwado agụmakwụkwọ sayensị na Anambra steeti, wee kwukwa na foundation ahụ ga-agakwa n'iru iwepụta ohere nye ụmụ akwụkwọ iji wee gbaa mbọ chake n'akalaka ha. Mgbe ọ na-ekele onye kwadoro ọgbakọ ahụ, onye isi oche PPSSC bụ ọkammụta Nkechi Ikedugu nke memba 1 Awka Zone Dr. Uche Okeke nọchitere anya ya, onye isi oche Asompi bụ Dr. Vera Nwadinobi na Director Science and Tech PPSSC bụ Oriakụ Ikeria Ikegwuọnwụ n'okwu ha dị iche iche rụtụrụ aka n'ọtụtụ ụzọ dị iche iche foundation ahụ wee nyegoro ụmụ akwụkwọ nọ na steeti a aka inwe mmasị ịga n'iru ịmụ akwụkwọ nke ọma na ime karịa ka ha na-eme n'ụlọ akwụkwọ ha. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.